Odia aka Unyami oreti alu nwa Anambra obato wele egwu enu Unyami music empire where you come and see music one where I see there Umu Anambra aka n'ọnụ wezo mogo dogwe Okechi yalo ya n'ụwa kama ihe tinyere onye n'ụwa kama n'ụwa ihe tinyere onye n'ụwa kama Okechi yalo ya n'ụwa kama ihe tinyere onye n'ụwa kama n'ụwa ihe tinyere onye n'ụwa kama n'ụwa ihe tinyere onye n'ụwa kama Wayo bụ ije Nendezi oke mụ oke kaka mụ oke bụ oke kaka mụ oke kaka mụ Egwu ka na-etinu ụmụnne m ya bụ oke kaka mụ oke kaka mụ Ibe eji iti egwu a wee sị ya bụ okeke mụ okeke aka m Okechi yalo ya n'ụwa ka mma ihe chi yalo ya n'ụwa ka mma ihe eji kwuo bụ okwu a ụmụnne m onye ọbụla na okeke nụ onye Chukwu yalo kobilie na-ekele chi ya onye ọbụla na-ekele chi ya maka oke nke aka ya ụfọdụ konyela ịzụ afịa Chukwu abịa ma ya na ụfọdụ ịzụ afịa kwa na-ekele chi onye na Chukwu ma egwu Unyami eze egwu ifotibe egwu aga n'iru ụmụnne m achọrọ m ka nchie ndị egwu warning a na-ekwuchi na ndụ ndị na-eti egwu m ajụrụ m a na-ekwuchi na ndụ adị ekwuchi na ndụ ọ bụ onye nwụrụ anwụ ka a na-eme nkwuchinu Obinna nwa amame Obinna chie ndị egwu warning Kabaje wee kwụsị iti egwu mụ maka okeke mụ ya bụ okeke aka mụ egwu onyinye Chukwu ya ka ndị bịanụ anyị ji eti ndị egwu warning ka ba kwụsị ikwu egwu mụ onye ọbụla gbaa wenge ya ibe eji kwuo nwa bụ okwu a ọkwụrụ ma na egwu etogo egwu esogo mgbe dị na nwatakịrị ndị ọgbọ m ka na-etile egwu na-ejegotenu anyị megidere tiela n'abara egwu ya ka egwu ji bịa egwu abụ okeke aka m egwu a na-abụ ụmụ oji egwu a na-abụ ụmụ oji mmadụ ka anyị chọrọ jee kedu ịnọ ya na-ekwunu ya bụ dube mmụ egwe odogwu n'ụmụ oji Chukwu gozie gị ebi gị were oge gị onye ụmụ oji egwu a na-abụ ụmụ oji maka dube m nwanne m wezọmọgọ nọ a Okechi yalo ya n'ụwa ka mmanụ
nenu dube me wọ́n wù ká òchedo kí nàza òchedo n'ụmụ ochi chukwu dube m egwu mụ bụ onye ewu egwu weze egwu mmanwụ na-eshila ọnụ ya onye ọbụ na wele oge okechi ya nọ ya n'ụwa ka mma chukwu dube m ọnwụka ochedo ụmụ ochi Elias Lumco Nigeria Limited Nwadian si ụmụ ọbịa wee bịa okwu ebube na-ejele ozi mekeneyi odogwu India eziokwu aka gị okeke aka gị India ka nna lụbili obuta ya ka ịmara ya ya ka iji achụla aka gị onye ụmụ ochi egwuba na-ama ụmụ ochi ebe egwu na lụjebili anyị nọ n'ụmụ ochi nwanne dị na mba bịanụ dube m nwanne m n'enu dube m nwanwụ ka ochedo n'ụmụ ochi chukwu gozie gị Elias Lumco dịkanụ Nigeria Limited ọyọma ọyọga adịle mma nwadịanị nwanne m isi ụmụ ọbịa okwu ebube na-ejele ozi ọyọga adịle mma okwu ebube na-ejele ozi onye ụmụ ochi asị gị were oke wezuoka aka mụ okechi ya nọ ya n'ụwa ka mma ihe chi ya nọ ya n'ụwa ka mma ihe chi ya nọ ya n'ụwa ka mma okechi ya nọ ya okechi ya nọ ya n'ụwa ka mma ihe chi ya nọ ya n'ụwa ka mma okechi ya nọ ya n'ụwa ka mma wezu ọmọgọ na-atanụ dube m nwanne m egwu na-alụ m oji bili mmadụ ka chọje ya bụ dube m ochedo nwanne m ochedo n'ụmụ ochi onyeọma Igbo odogwu nwanne m ike n'indi ya this can suit late Chief Titus Onka eze nwa mmadụ Nshie Ochendo na ụmụ ochi may peace show rest in peace amen alanazu nwanyị onye nna anaghị mmụọ Chief Titus ya bụ ọnwụ ka weze nwa mmadụ ana onye nna na ọnwụ na-egbu ọzagburu papa na bana ndokwe ka mkpụrụ obi gị zuru ike na ndokwe ọrịa nwanne happy gigom life happy gigom nwanne you believe listen and kenelo game yours lovely mother Oria Ukeria Onka Nuku Ada Oga adịla na mmanụ n'enu
ezi mama nụ ala na-azụ nwa beme ya si ka keleghị ya bụ nene ya nwe ya nli ọmụlọ zụa ma mee wezi oke mee oke ka aka m anya ọbụla na oke ka aka oke chinyelọ ya n'ụwa ka mma ihe chinyelọ ya n'ụwa ka mma n'ụwa ihe chinyelọ ya n'ụwa ka mma n'ụwa ihe chinyere onye n'ụwa ka mma oke chinyelọ ya n'ụwa ka mma ihe chinyere onye n'ụwa ka mma ihe chinyelọ ya n'ụwa ma ka mma onye n'ụwa ka mma oke chinyelọ ya n'ụwa ka mma ihe chinyere onye n'ụwa ka mma n'ụwa ihe chinyere onye n'ụwa ka mma yours lovely senior brother Uzodimma Onka onye Kotobulu na Lagos odogwu sumo oji bịa mekele yi dube musina kele yi wezi oke keke Uzodimma wezi ọmọgọ gaba n'iru dube musi na lekele n'oge adịle ya na mma okechi yelo ya n'ụwa ka mma ya n'isi na kele your twin sister Oriakụ Mrs. Uzomaka Okeke Adaruleko Wozu Adadi Orama Mekenei Kedimaka your sister Nkechi Ofoje Adadi Orama aka Ada Nkoti Nkoti wezi oke ma ụmụnne m Okechi ya nọ ya n'ụwa ka mma ịsụkwa na kene our sister Chidi Ogo Obi Ejes Adasi Obinna ya isi na ngwa na Okechi yelo ya n'ụwa ka mma kedu maka your lovely twin sisters Chinwe na Chioma Onka ejimefulu onwe ha n'anya ọ ga-adịrị ha na mma n'ihe chi yere n'ụwa ka mma Chukwu dube m onye mee onye ụmụ ochi ike n'obodo oyibo nụ Okechi ya na-ege n'ụwa ka mma ihe chi yere ya n'ụwa ka mma Chukwu onye nwogo oke gị oke kaka gị ya ka iji metravel India ka ị na-alụbili ọdịle ya na mma aka na eme ọgọ gaa n'iru ọmọgọ adị ahụ ya onye nwegwu na anababego egwu Okechi ya nọ ya n'ụwa ka mma ihe chi ya nọ ya n'ụwa ka mma
izutezo ihe nwanne mmadụ bụ Chikele ọya ga-adịle mma o n'enu Ikechukwu nwanne m amaka eze dị ike n'ọya ga-adịle mma o Ikechukwu amaka eze Chigwadakụ oke mmiri na ụmụ oji odogwu na Lagos steeti ọya ga-adịle mma Chigwadakụ ọya mee oke mmiri na-ebu ogwe bụla agbata odogwu n'ụmụ oji ya bụ dube ma ọya mee ochedo n'ụmụ oji ya sika kene ọma ya bụ Okechi yelo ya n'ụwa amala mma o hold it tight one day hold it tight wish kwa kanke naloge nna gị ochie Bernard Ndulue amasị ogbogbo Ndulie nwachi na-emelụ ọ ga-adịlị ya mma Bernard Ndulie ayamaghị Igbo amasị ogbo aka nna m ọgọ ga n'iru Okechi yelo ya n'ụwa ka mma nwanne na-asị na Okechi yelo ya n'ụwa ka mma nụ onye ele gị jisie ya ike nwanne ka Chineke m dube m ochendo n'ụmụ oji n'isikwa ka nke n'elu gị ezigbo nna gị ochie Anthony Ndulue Chielugo na ụmụ oji Port Harcourt base ọ ga-adịrị ya na mma n'enu ezi ọ ga-aga anya mma Anthony Ndulue ọ ga-adịrị mma Ibu chi onye ụmụ oji Port Harcourt base anya mma ọ ga-adịrị mma ya bụ dube m si m kele Ishwa kanke n'eloge your loving wife Ndode Onka agbala dị mma na agwụ dị ya n'iru ezi ogele bụ ụlọ n'enu dube ma ọya mee onye ụmụ oji Chukwu gozie gị egwu n'ala ụmụ oji debili ka Jesu toli akụhe weze nwanyị nata ọya ga-adịle mma endo die nwanwụka agbala dị mma ya na-akwụ die n'iru agbala dị mma ya na-akwụ die n'iru wezi ogele bụ ụlọ egwe ọ dị ya sija ta sija ice n'enu ezi nwa gị ya bụ ezi nwa gị ezi nwa gị ya bụ chi agozienu nwanwụka afụnwelote na dalụ ya bụ ezi nwa gị Okechi yelo ya n'ụwa ka mma ihe chi yelo ya n'ụwa ka mma Okechi yelo ya n'ụwa ka mma ihe chi yelo ya n'ụwa ka mma ihe chi nyere onye n'ụwa ka mma ihe chi nyere onye n'ụwa ka mma ọ dị ya
Ishwa Kankaneloge, your spouse in India, no so Okoji, Shielugo, na Umoji, Odogu Nigeria, Nenu boss, Yabu your boss, I got the lemma. Nenu Chuku no so Okechi, Shielugo Dalo. Yabu dubemu si na lekele no gadele na ma. Nishwa kankeneloge. Tochuku Nedu Alaji na Umoji. Odogu na India. No gadele na ma no. Kedimaka Chinedu, Nedu, Aboy, Bodogu, Nigeria. Nice no keshi yelo wakamano. Kankenekwa, Okechukwu, Santos, Obidiwe, Ibudu. Eze ebu n'afọ na Umoji Odogu na India ọ ga-adịrị ya na mma n'enu eziokwu etwe Santos ya bụ obi diwe Ibudu Okechi ya lọ aka mma Yesu aka nkenelu gị Izu Ndo Ezufo Obieze na Umoji Nenu dubeme Akana moma Akana mogo na longoze dubeme walama Wonu Umoji Chukwu gozie gị Okechi ya no aka mma Aine ekwu maka dubemu Ochendo Umoji Odogu na India na isi makọrọ ya mmadụ okwu na ọ bụ ife ime n'aka gị ọ bụrụ ife nna gị mere gị ga-eji egwu obi ife mere ka telo wezi ọmụọgọ gaa n'iru aka na-eme ọgọ gaba n'iru ka ọ dịle ya na mma mgbe mgbe isi na kenelu gị Belis Belonwu Nnadugwu na Umoji Belis Oyomame Belis Belonwu Oyoga dele mma Nnadugwu dalo Onye Umoji Ubemusi na lekele Yoga dele mma Kedimaka Ifeanyi Chukwu Obi Ezaga na Umoji India best Your good in-law N'oga adịla na mma Ifeanyi ezuoyi moyo ọmanụ Ifeanyi ya bụ Ifeanyi Rochukwu Ifeanyi Obi ya bụ Ezaga Ubemusi na lekene Okechi nyelo ya n'ụwa ka mma Ubemu esi na kenekwele gị Ifeanyi Esomchi Ifeko Motors Nigeria Limited Abuja Egwu ndị echilonu mee ụmụnne m Okechi ya lọ ya n'ụwa ka mma Ihe tinyere onye n'ụwa ka mma Ihe tinyere ya n'ụwa ma aka Ihe tinyere onye n'ụwa ka mma Okechi ya lọ ya n'ụwa ka mma Ihe tinyere onye n'ụwa ka mma Ihe tinyere ya n'ụwa ka mma
Obi King onye malecho ameche Obi King amechi ụwa amachie ụwa George one na esi na ifite agwata India best isu ka nke na loge emenike Chukwuanu na Umoji school board Abuja nenu ezi oke mee oke ka aka m oke chinyela ya n'ụwa aka mee ezi onye emenike nue Chukwu gozie gị ịbụ school board dube mụ si na lekele na ọ ga-adịle ya na mma iswa ka nkenele oge Chukwuka Amakoha injinia Onowu Nwachi na Emelu na Umoji ọ ga-adịle ya na mmanụ egwe lenu Chukwuka nwe nwa Amakoha ibu injinia Onowu Umoji ube mụ si na lekele na ọ ga-adịle ya na mma ube mụ onye Umoji isi na kenelo gị Ifeanyị tu kwado Paka na Umoji Ifeanyị Chukwu kwado nwe onye ọma Paka ọ ga-adịle gị na mma onye ọ ga-adịle mma ube mụ si na lekene n'oke chinyela ya n'ụwa aka mma kedu maka mmadụ ka ọnwa zọba injinia Danledi na Umoji Ọka branch ọ ga-adịle ya na mma n'elu mmadụ ka onye ọmanụ oke chinyela ya n'ụwa aka mma ihe chinyela ya n'ụwa aka mma ọnwa zọbe ube mụ esi ka nkenekwalụ gị los in-law Anthony Ofoje Koti nwa Umoji Odogwu na Abidjan ọ ga-adịle ya na mmanụ wezi oke aka mee Okechukwu Okechinyela ya n'ụwa aka mmanụ onye Umoji dube mee dube mụ Chukwu gozie gị oche n'enu oche dị onye ọma onye Umoji egwu n'ala Umoji bili maka dube mụ ya bụ nwa ọhụka onye ọ ga-adịle mma ike n'obodo Igbo nu dube mee ọ dị ya nwanne isi ka nkenelụ gị Emeka Okeke ezi ọgọ gị na Umoji Chief ọ nọ n'enyi na South Africa ọ ga-adịle ya na mma ụwa ihe
ihe tinyere onye n'ụwa ka mma ụwa ihe tinyere onye n'ụwa ka mma okechi ya lọ ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma ihe chi ya lọ ya n'ụwa ka ihe tinyere onye n'ụwa ka mma okechi ya lọ ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma isikwa ka m kenere gị ụwa ihe Feliz tinyere onye n'ụwa ka mma abụọ nwafọ ụwa ihe tinyere onye n'ụwa ka mma ụwa ihe tinyere onye Ochedu n'ụwa ka mma na ụwa ụmụ ọma ihe tinyere onye n'ụwa ka mma ụwa ihe tinyere onye n'ụwa ka mma ụwa ihe Eze tinyere onye n'ụwa ka mma ụwa Ọmọgọ ihe tinyere onye na n'ụwa India ụwa ihe tinyere onye n'ụwa ka mma kedu maka eze nne ya ihe tinyere onye n'ụwa Okongwọ na ụwa ihe tinyere onye n'ụwa Eziagwụ Enugu ihe steeti tinyere onye n'ụwa ka mma Ike na ihe Go tinyere onye India n'ụwa ka mma ụwa ihe tinyere onye n'ụwa ka mma ụwa ihe tinyere onye n'ụwa ka mma isikwa ka m kenere gị ihe tinyere onye nke mụ akọrọ mụ Obi Ejis ihe tinyere onye n'ụwa ka mma Soja Man ụwa ihe tinyere onye n'ụwa ezi ọgọ gị na ụmụ ihe oji tinyere onye n'ụwa ka mma oke nwa ihe na tinyere Owerri onye n'ụwa ka mma kedu maka ihe tinyere onye n'ụwa ka mma Atoni ihe tinyere onye n'ụwa ka mma Okoli ihe Obi tinyere Adada ka mma na Enugu ihe tinyere onye n'ụwa ka mma Ụmụahịa Odogwu ihe tinyere na onye n'ụwa ka mma Ọstra ihe tinyere onye n'ụwa ka mma ya na ihe tinyere onye n'ụwa ka mma Chunoso na ihe tinyere onye n'ụwa ka mma mmiri na ụmụ oji ihe tinyere onye n'ụwa ka mma Odogwu na India ihe tinyere onye n'ụwa ka mma kedu maka Chief ihe Dominic tinyere onye n'ụwa ka mma Ọbadile ihe tinyere onye n'ụwa ka Ọchịlị Ọnọsoleze ihe tinyere onye n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma ụmụ ewelu Anam ihe tinyere onye Odogwu n'ụwa na India mekele tinyere onye n'ụwa ka mma isikwa ka m kenere gị ihe ọnụ ngene echi echi one of ụmụ ewelu mụ Anam Odogwu na India ihe tinyere onye n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma wezi ọmụọkụ Odogwu ọnụ ngene echi echi ebe gị nwa amama onye ọ ga-adịrị mma okechi ya lọ ya n'ụwa ka mma ihe chi ya lọ ya n'ụwa ihe chi ya lọ ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma esikwa ka m kenelu Chief God Embassy Ọchịla Ọzụa na ụmụ eze Anam Odogwu na India ọ ga-adịrị ya mma ihe tinyere onye n'ụwa ka mma nwaka na-eme ọgọ ga n'iru bọọlụ nwanne m bọọlụ Embassy ihe tinyere onye n'ụwa ka mma ịbụ Ọchịla Ọzụa ihe tinyere onye n'ụwa ka mma dube m si n'ala ekele ọ ga-adịrị onye mma n'ụwa ka mma n'okechi ya lọ ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma ihe chi ya lọ ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma egwu njechila ọnụ mee tinyere onye n'ụwa ụmụnne m egwu aka eji ananụ ihe tinyere omenụ anụ ochela oge ọzọ nụ egwu gechila ọnụ ya n'ụwa ka mma ihe chinyela ya n'ụwa maka mma ihe tinyere onye n'ụwa ka mma oke chinyela ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma ọ dị mma nwanne jedije ihe tinyere onye nwana n'ụwa ka mma m ebu sekretrị nwanne ihe ọ ga-adịrị gị na mma ka mma kedu maka abasi